Mma. Igbo, mma mmanụ. Emela ka emela ka ịra. Ojiọfọ kelere okwu, kelee onye nta. Ana m ekele ndị chiri echi n'ala Igbo. Ana m ekele ma ndị nze ma ọzọ. Ana m ekele ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afọ, ma ndị mụrụ ọgụ, ma mkpa akwụkwọ. Asị m ihe onye chiri ya zere. Ojiọfọ kelere, mma mma. Biko, aha m nkwa Chukwu Oji agba na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ọma Ahịa, n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State, the only God's own state one n'ụwa niile. Gaa gburugburu lata. Onye mụ na ya nọ, nwoke nwanne m, oke enyi m. Igbo niile bụ nwanne. Ala oke bụla na wuche otu. O nwere ihe kewere anyị. Ọ wụ onye Yoruba. O bi na be nna m na Olu Okoro kemgbe arọ. Ọ lụrụ onye Igbo. Anyị na ya na-anọ nke ọma, nye nweghị esemokwu, maka ọ dị na okwu bekee ihe na-akpọ traditionally conscious. Ọ na-ekpe chọọchị. Ihe mụ na ya ji edere mma bụ ọhụụ onye Yoruba bịara ịgba m nọ mgbe m nwụchara ka m ga-eri ụwa ọma. Ya nwa na-agba private jet. Ọ kọrọ m ụdị akụkọ ihe mere o ji dabara mụ na ya. Ejikwana m ohere a na-agwa ndị Igbo na ndị Yoruba nọ na mba mmiri na-eko, biko, akwụ na ahụla mụ na nwanne unu nọ dịka nwanne ebe a. Unu nọkwara dịka nwanne, maka na anyị niile Chineke kekọtara ebe onwe onye nwe ọbịa. Ọ ebe a ka Chukwu kere nye anyị. Ọ bụrụ na anyị dole ebetu ihe a na-eso okwu, gakwanyere omenala gị ugwu, ma kwanyere nke m ugwu, ebe a ga-adị mma. Ị bụrụ onye Yoruba na-anụ olu Ojiọfọ, na-anụ okwu Igbo, kọwara nwanna gị ihe m jiri asụ Igbo wuru izu ka mma na nne eji a na-echiri ụlọ mara mma pụọla ama. A sị m na ọ ga-adị mma n'ala Igbo. Ọ ga-adịrị ndị Yoruba la mma, dịrị ndị Awụsa la mma, maka anyị niile otu. Ọfọ anyị na-agwakwa ụbọchị ụla taa bụ ekele. Ọ ga-eketara anyị ihe ọma, kepụ ihe ọjọọ, kepụ ụchụ, kepụ ekworo, kepụ anya ukwu. Kama ihe ọjọọ ga-eme, nke ọma mee n'ụlọ okoro nga. Ife anyị na-ekpe bụ mma mma, na-eme ekpe mma mma ya mma mma. Anyị sị ka ọ mara eke, mara orie, mara afọ, mana nkwọ. Biko, o nwere ihe a na-esere Igbo la Yoruba, ụnụ hapụta. Anyị niile nwanne. Akụkọ anyị eteela. Ọ bụrụ na m nọrọ cheta otu onye Yoruba si lụọrọ agụ yiro nsị ọgụ, hụkwana ihe nwa na-eme anyị ugba m si China na-amaghị omenala unu getukwenu, letukwenu nkọwa ole o jere dị ka ihe wee dị mma, ka ụnụ mata na anyị niile nwe nwanne, ka ihe dịrị Igbo mma. Ya gazie. Continue, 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 continue. I want pause am. Continue, dey play, dey play. O nwere ha na-agwa gị tinye tụ ntị. Ee, ee, ọ sị na Chineke awụ ọbịa n'ala Igbo. Ee, ọ sị na izu ka mma na nne eji ndị Yoruba ndụ kwa awụ Igbo mma mmanụ wo.